obele nwa chi gosiri chi bunyela ego oyibo nwa ji chukwu wee bulu ụzọ o mepụlụ ụmụ ogbenye ọgaranya obi ọcha onye ka m na-ekwuzi maka ya High Chief Chinedu Anichi Ikeji Ejemba 1 of Igbo land niile Godi As na Nsụka Anụike ndị Igbo Chairman Chief Executive City Security Guard Television Initiative Chairman Chief Executive Chinedu Anichi Television Services Chairman Director Edu Global Transport and Logistics American Edu Global Logistics Pabu Kalesiano Shipping company na Nwodo America ko jezilu bilinu wana donata moto di chiche donu Obata Nigeria n'udonu Obat of Africa kafana chiyo Afasho na kalesia Ifo bele mwele rika rika nu Ngongo na ngongo keji malu ogalanya manu Magulo na yalo nenu Obele nwa biko bilinu Ezi nwanne chiniso webili Olumina luka nyinekwu magianu Eji odo etinye azụ n'ofenu Ibo nye melu kejekwu magianu Ibo nye melu nyako jibulu odogwu Onyomane de muso Ananyika katanya yolia negunu Egwu mmanụ ọkadi n'irunu Yes sir, nkwa Amụlụ obele nwetu esi amụ nwannu Azụsili ike nu Obi ndị be Anichi nu Nsụka ka o si pụtazinu obele nwa wegụba akwụkwọ wegusi ya o jelu praịmarị skuulu donu na obele nwa gụsịrị na Central School na Alụnụ ọgụsịa je Secondary School na St. Teresa College na Nsụka obido wee gbaba mbọ donu mana ịmalụ n'aka onye na-edu ya nụ ife onye ji bi ụwa nya ka ọ ya ejibilenu olulu olu dị iche iche donu olu obele nwa lulu erikanu na nya bụzi former chairman Nsukka West Local Government Development Council CSO and Task Force Chairman Actors Guild of Nigeria Ivo bele nwele rikanu Magulu na-ewe ya libienu Anachi onye na-edu onye n'ụwa donu Afọ onye na-edu onye ije donu
ebe nwe ka ọ nọbụrụzi landlord na Amerịka. Ike jeje mba ofe Igbo land odogwunu onye chichi biko bilie ọgaranya na-atụ egwu Chukwu ọgaranya nwere obi salisalinu ọgbọgụ onye na-emegbu emegbu ọgbọgụ ụmụ ogbenye na-edu nso belogo gaba n'iru ezi oyi m gaba n'iru na ị nwere ọdịda ọzọnụ onye si na gị bụ ife dịlia n'ụwa donu onye nwe ya ji anazelu milinu ego yi ya dị koko osimiri maka osimiri ya na-ata atanụ ezi nwanne m biko bilie isi Nwodo na-ekene inu o si mụ kene nne na nna m lianụ kedu ndị na-ekwu maka fanụ lezienụ Ezinna Chief Anichi Tivanus Marshal Ezinna Sobilinu Misisi Patricia nwanyị ọmanụ afọmụlọ odogwu onye na-ekwu maka ya nụ Ezinne mụlọ ọmụmụ donu Ezinne n'ihe bi ndụ ogologo mama biko lechaba anyị wekpọbazi ezi nwunye Chinedu Anichi maka na nwoke ọbụla na-aga n'iru ezi nwanyị kwụ ya n'azụ. N'ezienụ Lady Mrs. Anichi Chidimma ogolimalụ nsọ di ya nụ odozi akụ di ya nụ omiji onye ọmụ ya adịla mma. Ụmụ odogwu Sobilinu N'ezienụ Miss Anichi Princess Adaeze Chukwu yana Miss Angel Anichi ụmụaka ya adịla mma asị na nwugo na-eyi ugo n'ọchanụ ụmụaka Chiji gozie Chinedu Anichi abanụ n'iru na nnụnụ na-eme ọfụma nụ. Ndị oge ya Sobilinu maka na oge ogbuchi onyane n'ụwa donu ndị ọma mụlụ ezi nwunye ya nụ o si mụ kenefanụ. Ezienụ Late Chief Ozude Nicodemus yana Mrs. Augustina Ozude ndị ọma si Sudenudi Enugu steeti wepụtazi ụwa ọya dịlụnụ mmanụ. Ndị oyi ya Sobilinu maka mmadụ keji akanụ mmadụ keji malụ obodo nụ mmadụ keji jekwuba mmadụ donu ofu osisi ọdịmofianụ eze oyi dịbalụ gbonu. Anyị wee bulu egwu weke na-ebezie n'igwe Chinechinu igwe gburugburu of Igbo land niile nụ His Royal Majesty Igwe Samuel Ikechukwu Asado Igwe Ogadagidi 1 Nedemu Nsukanu Igwe nwelu ngabasị Igwe Igbo Nsukka ji dị ebubenu onye ọma Sobilinu adịresị ndị Nsukkanụ Kimelu Nsukka fe nwezi irunu igwe n'inwelu ngabasị Foodbanụ ka iwe natala obodo donu ebe ụra na-erizi nnenu onye agụgụ gbalụ jebe ya oliju ọfọnụ
ọlị gị na-alụ Chinedu Anichi si m kene igwe nwelu ngabasị igwe mụ na-edi anyị wee na-ekenezinu Chief Friday Ede Egbebumbe 1 Ankanu Enugu State Chairman CEO Aston Majestic Hotel Enugu Chairman CEO Paco Worldwide Egbebumbe onye chichinu Egbebumbe n'obuli budonu anya Nwodo akọ n'igwenu bilizosi anyanwụ ya chanu ikuku ọda nwa n'ọnya Egbebumbe nene bụ kalịsịa eze oyi Chinedu Anichi oyi na oyi na-aga n'ugwu eke kedu maka Powerful Chief Theophilus Chinedu Ebu God CEO Ebu God Transport and Logistics na USA Chairman Director Apams Forwarding and Clearing na Island yana Ocean Freight na USA adresi ndị Nsukka bilinu Ebu God n'Igbo odogwunu onye ji malụ Nsukka na USA omogo biko gaba n'irunu ịgbagwo n'Nsukka ka isi ejenu ego ihe dị koko osimiri donu n'ezienu Captain Everest Nnaji Odengene Chairman CEO OAS Helicopters United States of America Trained Pilots Udasulu na mbanu ya na mbodogwunu Odengene ndị Igbo bụ odogwu abụrụ ọkwa ma onye chọnụ akụghị kalịla akali eze onye dị ọra mma biko bịa fụ mmanyanụ onye eze ka mụ na-ekwunu High Chief Darlington Agụọcha The White Lion agụ ụmụ Igbo jide ebube na USA obele nwachi gosila agosi ọgaranya mọlụ obi ụmụ ogbenye Chairman Chief Executive na ndị Global Motors ezi nwambi tolu sobilinu Agụọcha dị ebube n'Igbo kalịsịa White Lion bụ odogwu onye ọmụ ya adịle mma kedu maka Dr. Joseph Atoma the Black Mentor Chairman CEO Investors Capital Founder
na-egosinu mmiri na-ezoro ọra n'Igbo onye chichi ọgaranya nwere obi ọchanụ onye ọma biko bilinu ọga ị na-emelu ụmụ ogbenye rikerika ndị melụ ọgaranya na afa melụ nkali magulo na-enwe ya lụọ nene n'ụwa donu mmiri na-ezoro ọra bilio na Nsụka ezie na-ezoghị ya nụ Dr. Chris Onyekachi Simon Don Chris mkpụlụma na-ezikọ ọgbanụ mkpụlụma na mirror Chairman CEO Value Integrated Group of Company na Lagos Kadịcha organization nwere Kanu ebe ị na-enyelu ụmụ ogbenye Kanu ebe ị na-azọ ọra ndụnụ onye mmadụ Chris n'Igbo odogwu Jagabanụ ndị Nsụka asụwaju ndị Nsụka jide ebubo odogwu akụghị melụ nkali ịya dị ka echinu n'ezienụ His Royal Majesty Don Sylvester Nweke Ede of Edaniago Enugu State CEO Don Sylvester Records na Lagos Edegu need Musonu Igwe n'isobilio Igwe chile Chinedu Musonu Igwe dị ọra mma biko bilinu ọgaranya obi ọchanụ Igbo lili nwere ọdịda ọzọnụ ego yi ya dị koko osimiri odogwu osimiri ada atata anyị wee buluzi egwu kenebesianụ Ada Nsụka jide ebube Lady Richel Okonkwo Nkoli nwa Nsụka Ada Nsụka jide ebube onye ji Nigeria Nollywood wee male Akụna Latubu nwanyị ọma anyị kenele Chinedu Anichi anyị kenele kedu maka Chief Nnemeka Eze na Nni Boy onye mmasị ụmụ ọkara n'Obudulekenyi Ancient Kingdom wepụtazi ụwa Chairman CEO na Nni Boy Studios Enugu onye ụmụ ya adịle
international doctor na Ontario, Canada. Ozora ndụ bilinu akala chinyere ike iji kalịsịanụ ọlụọma chizitele ike na alụnụ ndụ gị na-azọzi ọra adọnụ ebe olele n'ezi nwere ọdịda ọzọ onye ọma nye ekenenụ ezienụ Dr. Hilary Onyishi, Chairman CEO Project Engineering Recton Technologies, Atlanta, USA. Asinoyi na-aga n'ugwu eke na-etu onye si emenụ na anya ka ekwe ji abụ ya. Ezi oyi gị si mụ keneyi Chief Chinedu Anichi, Chief Chinedu Udochinu, onye ọma asobilinu ndị eworu mba nọtụ na Anambra ka isi ejenu o mere ihe dike na ndị owu. Ezi oyi Chinedu Anichinu, onye ọma biko bilio ihe dike chinu. Ezi nwanne Anichi sobilinu, nwanne Chinedu sobili, nwanne mmadụ abụrụ ọyị ya nụ. Onyezi ka mụ na-ekwu Sir Emmanuel Anichi, founder na coach Africa Rangers Football Club na Cairo, Egypt. Ezi nwa Nsukka jide ebube n'Egypt. Ezi nwanne isi mụ keneyo na mụ bụ Nwodo onye obudu na-ekene ya jidekwa ka iji onye si jide ka o ji na kọnem amaka. Lady Uchenna Kanu sobilinu, nwanyị ọma bụ efu manyanụ egwu ekere ka iji kalịsịa n'ụwa donu nye ka iji mmalụ mba ụwa niile nụ na Kentucky, USA ka ibizi ebinu. Nwanyị ọma biko bili our striker na Super Falcon Chinedu Anichi si mụ keneyi. Captain Anthony Nwodo bịa fụ manyanụ onye ọma na-edi ụsọnụ Akugu na Kano oji egbu azoku obele nwa chi gosiri agosi. Ezi oyi dị si mụ keneyi maka oyi na oyi na Kano ugwu ekenu Chinedu Anichi anya si mụ keneyi. Ezienụ Lady Chioma Chime, nwanyị ọma na Georgia, USA ibizi. Chioma Chukwu nwanụ, nwanyị ọma Chukwu gọziri agọzinụ achalugo nwanyị ọma gaba n'iru nụ. Ife dị mma ya emeli inụ iru na azụnụ na mma ka ihe nweta Chinedu si mụ keneyi kenezielu mezi nwanne ya idonu Lady Chief Mrs. Ijeoma Chime, nwanyị ọma na Kentucky, USA. Ebe nwa ka nwanyị ọma jezubilinu agbala dị ọra mma ọ ya dịle ya mmanụ. Kedu maka Mr. and Mrs. John Opa na nna-ezi nwunye ya nụ Lisa Hopa na USA. Anyị ejebezi Imo steeti donu na mmadụ ka anyị chekwube jebenu. Anyị wee kwudezienu Chief Dam Mbamala Oshimiri 1 n'Imo steeti. Oshimiri ede etete n'enu ụwa o ji bulisi
Chukwu ewe n'alafa wee gozienu Chinedu Anichi ọkwa Chinedu inu egwu yi ka anyị wechetala azụnụ egwu yi ka anyị na-etizinu maka onye mmemme nyekweli ya n'ụwa donu ogi melugbu bụ nwa na-erikanụ ife gbasalụ ndị Nsụkanụ n'ezienụ na-echu ya ụlanụ iwere obi eji enyelụ ndị mmadụ aka n'aka Chukwu ji agọzi ya inu elọgọgaba n'iru ọmọgada afụ nkọ ekekwanasịrị ụmụ ụwa donu ọnụkwulu njọ na faya ekwubezi mma ife gị na chibalụ gị na-emenụ egwu ka anyị nanụ nkwa onye dị ka anyị na-ekwunu ike jeje mba na Nsụka ọgaranya obi ọcha omelu ụmụ ogbenye onye echichi